ekekere ụwa enyego Enugu steeti Akajiofor. Ka onye bụ Akajiofor anụwa? Prince Williams Mba Ozo Ementaemeimo Akajiofor II na Igbo. Tata achọrọ m ịkpọ iwe ga Enugu steeti ka m gaa kọtuole ya akwụkwọ anụnwa ebe ọ ya abaghị ntị ka ịghọta na ekekere ụwa akpadosiri ike na omenala na ọdịnala Igbo ayara bụ ife elofuru elofu. Ọtụtụ ndị be anyị amarụ ntọala ji Igbo. Ọtụtụ n'ime anyị emego maka na amụbara ha n'ikpere ụka rofuo na onwere nke bụ ọdịnala obendị. Tata anụnwa mma kpọghị wee gaa Enugu steeti ka ị gaa were anya wee fụ na ife afọ ndị nna anyị ha kọrọ anyị mgbe gboo ka na-emekwa ruo tata anụnwa n'ala Igbo. Ka ọ na-ụfụ etu ije nwoke si wee dị. Ụfọdụ n'ime anyị na-aga ije anụnwa goo ofeke na-akpagharị n'ezi na-agagharị. Ụfọdụ dịchara 100 years ma achọpụtaghị ihe bụ ebumnobi ekekere ụwa na ndụfa nwụọ. Ọ nke anụnwa ka a na-akpọ na mmadụ mehiere chikere ya nụ. Wee na-asị na nke a bụ njọ. Kee nke bụ njọ? Njọ bụ na ịchọpụtaghị akara aka iji wee bịa ụwa. Ibigide ndụ bụ 100 years onweghị uru ọ bara ekekere ụwa. Ọ ya bụ na mmadụ mere njọ. Ọ ya bụ ntaramahụhụ niile adịrị ndị Igbo maka na fa amarọ chifa. Ọ ya bụ ntaramahụhụ mere pụta ụmụ okorobịa na-akwụghalị na ụmụ agbọghọbịa na-akwụghalị maka na isi fa jee jụọ ajụjụ, fa ga-ajụ ese, fa filu ọnọ ife ọjọọ. Mana onye ọbụla dị ndụ ya na-ajụ ese gbasara ndụ ya, o nwere uru ọ bara ụwa, nwekwana uru ọ bara ekekere ụwa nke o eji nwa uru ọ bara ndị obodo o si wee pụta. Na ọ dị mma na nwa afọ Igbo na-ajụ ajụjụ n'oge. Mgbe na-akọwa na ejirimara ndị bụ Igbo na ofufe n'Igbo ji wee dị ebube bụ na amụ ọnwa. Ọ dị mma rinne bụrụ ife bara Igbo uru ka anyị rapụ na ife anụnwa na-edisivu anyị na-eme ka anyị ghara ịmara chi anyị n'oge. Ka ife bụ na nne na nna ya nọ mụọ ọnwa fayara jụọ ajụjụ, jụọ ese ebee ka nwa si wee bịa ụwa, onye nyọrọ ya ụwa, onye bụ chi ya, gbara ya agụ ma kwado ya n'ike ya, kwado ya na n'ike ya apụta ife. Ị na-anya na mba ụwa gburugburu na ịfụ na ọtụtụ ndị Igbo amarọzikwa nke bụ iru na nke bụ azụ. Ife anụ wee na-enye ụmụaka Igbo nsogbu rinne. A sị m na ọ bụ na mana isoro galue Enugu steeti, ị ya afụ nwanne anyị nwoke na mma o wee kọrọ ife ọ gabigara wee mesịa n'ikpeazụ wee mara na ọkpụkpọ oku o ji bịa ụwa na-enye ya nsogbu eri arọ na ndụ ya. Ozugbo afọ ọ chọpụtara ya, o tụrụ ugo chake. O wee bụrụ ihe ndị Igbo tụrụ inu wee sị na ugo chizue ọchake. Na onye fee eze ruo ya aka. Nwata ọbụla fere eze ruo ya aka. Ka etu nwatakịrị esi wee fee eze n'ọkwa na nne ya na nna ya kụziere ya ife bụ ife eze, o wee nwee ike ife eze wee ruo ya aka. N'ala Igbo tata ife bụ ife eze bụ ife ndị oyibo na-akpọ apprenticeship. Unu n'anya na arụ iri na abụọ na-abịa abịa enwere ike ụna ya afụzikwa ndị nwụrụ aka ọrụ n'ala Igbo. Maka na ife anụnwa niile ụnụ na-afọ bụ nne na nna na-ebute ya. Na ọ bụ na nne na nna nwere ike ịkọwara ụmụfa ọfụma ife gbasara ndị fa bụ ụmụaka ya mara na o nwere ife ha bụ wee bịa ụwa. Nne na nna wee kwadoro ya. Mmemme mkpọnyere aba n'ime ya n'ụbọchị tata, ị na-anya na mmemme ya afọ na Eze Nri na ndị otu ya nabatakwara nwa amadi ya bụ nwa obere nwa n'etiti ha wee were aka wee kpubie okpu. Eze Barrister Dr. Nnaji na onye nnekọta ndị igwe niile nọ na n'ike fana abụsokwa wee tinye aka n'ikikere ndị igwe niile nọ na n'ike wee kpubie okpu wee sị ya gaa n'iru na ya dịrị ya na mma. Were mara na Chukwuokikeahbiame nyegofa Akajiofor. Gịnị bụ Akajiofor? Onye eziokwu dị n'ọnụ, onye akara mma niile, onye ya ma ọfụ ojo sị gị na ojo, ọfụ ọjọọ sị gị na ọja. Ịma na ihe a mere ndị mmadụ ji wee gbara ekpere ọdịnala ọsọ maka na mpụ na aghụghọ bịaziri n'ezie nsogbu n'ala Igbo.
ịpụtazie ọ bụrụzie aka ịtọ aka azụ aka ịtọ aka azụ. Mana anyị chọrọ n'ihe mmemme ejirimara ndị bụ Igbo na-abịa n'iru ka anyị kọwara ụnụ ihe bụ aka atọ a ndị Igbo na-ana. Ihe anyị ji wee kwuo ya bụ na ndị Igbo si na ọ na-eme nwata kwọchaa aka usoro oke wee rie nri. Ọ ihe mere n'ụbọchị tata n'obodo n'ike. Asị m ya dịkwara ụnụ mma. Onye nwe dị kedu atukwu anyị nọ. Onye nwe dị amụrụ atukwu anyị nọ. Nnukwute ihe obi ụtọ mere na Umuchineke Eze Kindred n'ọnụ Ogbuefi dị n'okpuru ọchịchị Enugu East nke Enugu steeti n'ụbọchị Eke abalị 2 nke ọnwa Disemba afọ 2020. Maka na ọ bụ ụbọchị ahụ ka Ọzọ Prince Chibuzor merubere mmemme ncheta agbamafọ 3 nke Eze Dr. Chukwuemeka ji wee chia ya echichi Ozo Ementaemeimo Akajiofor Ndigbo nke 2 n'ala Igbo niile. Bụrụkwụzi ụbọchị ọ gbara OFALA, ya bụ OFALA. Ọzọ Prince Chibuzor bụ nwa ugwu Nwaneke Anikejim nke Umuchineke Eze Kindred n'ọnụ Ogbuefi nke dị na Enugu East. Ọzọ Prince Chibuzor ka Akajiofor Ndigbo nke 1 bụ Eze Dr. Chukwuemeka nọrọ n'afọ 3 gara aga wee chia ya echichi abụ Ozo Ementaemeimo Akajiofor Ndigbo nke 2. Mana o nwere ihe megasịrị na ndụ ya tupu echia ya echichi ọzọ ahụ. Ọzọ nwa Eze Chukwubuzor onye ndị Igbo chikwaziri Ogbuefi Nnayelugo ka nna ya nwụrụ n'oge ọ ka dị afọ 6. Ọnọdụ a mere ji kpọpụ ya kpọga ya n'ebe ọ nọ na-agbazi odibo. Ọ tara ọtụtụ ahụhụ dị iche iche na-amaghị n'ihe ndị a bụchi ihe eji akwadebe ya maka ọkpụkpọ oku ya. Ọ tagidere ahụhụ ahụ banye n'iti egwu, nke bụ na o tiela egwu ihe ruru afọ 26. Ọtụtụ afere egwu ya dịgasị n'ahịa. Ọ bụghị otu ụdịrị egwu ka ọ na-eti. Mpụta ihe ọkpụkpọ oku ya dịka Akajiofor Ndigbo malitere n'afọ 2020. Iji gosi na onye ọkpụkpọ oku dị n'ahụ ga na-emerịrị ihe gosiri na aka Chukwu dị na ndụ ya. Ọzọ nwa Eze Chukwubuzor na-ejebe ụka, bụrụ onye ozi Chineke, bụrụ pastọ nwegoro ministri na-adị agagasị n'ebe dị iche iche abụọ nsi na aja. O kwenyeghị na omenala n'oge ahụ. Ihe ndị mmadụ ji mara ya bụ Brother Williams. Ụlọ ekpere ya na-ejupụta na mmadụ. Ma n'agbanyeghị ihe ndị a niile, ọ na-agabiga ihe mgbu maka na ọkpụkpọ oku ya ka na-adọgharị ya. Ọkpụkpọ oku a mechara mee ya isi mgbaka
oyiba ara wee yi ara afọ abụọ zuru oke. O si n'iyi ara pụta wee kpuzie isi, daa ogbi, dakwuo ngwọrọ nke ọ nọkwuru afọ abụọ n'ime ya. Ka ọ gabigachara ihe ndị a, ihe mgbu ya ka na-agakwa n'ihu. O nwere otu ụbọchị nke o si Bini na-alata Enugu. Ụgbọala ha wee nwee ihe mberede okporo ụzọ na Delta steeti. Mmadụ dum nọ n'ụgbọala ahụ nwụrụ anwụ, nke ya onwe ya bụ otu na ndị ahụ nwụrụ anwụ. Eburu ha dum wee jebe n'ụlọ ọgwụ gaa tinye n'ọba nchekwa ozu. Ozu ya dịkatara na St. James Mortuary nke dị na Delta steeti. Eburuzi ya jebe na Parkland Mortuary nke dị n'Enugu steeti. Ka ọ nọrọ ọnwa anọ n'ọba nchekwa ozu ahụ dị n'Enugu steeti, ebunatazie ya ụlọ, chọzie ka enie ya. Otu onye ara pụta bịa sị ka abọpụta ozu ya na onye a ka dị ndụ. E wee bọpụta ozu ya niile ahụ n'eziokwu, ọ bụrụ na ọ ka dị ndụ. Ka ọ na-agachabeghị afọ 5 nke a jiri mee, o sikwa Port Harcourt na-alọta, nwekwa ihe mberede ọzọ n'okporo ụzọ ma nwụọ. Ọ nọgidezie n'ọba nchekwa ozu ruo n'etiti abalị jiri aka ya binie. Ka o si na nke a pụta, o bidoro yabakwọ ya kidney, ya bụ nrepịa nke akọ mmadụ. O wee jebe India ga gbanwee kidney ya. Ka o ruru n'afọ 2016 ka ya na nwa ya nwaanyị si mba Spain na-alọta, kwụsị na Murtala Mohammed International Airport dị n'Ikeja nke Lagos steeti. Ndị nchekwa oje na mmụọ Naijiria bụ ndị DSS nwụrụ ya gaa tinye n'ụlọ nga, gbaa ya ọgwụ nke mere ka ọ daa n'ọrịa ntari mmeju nakwa ọcha n'anya. Site n'ọrịa hepatitis ahụ ka mmeju ya gbarikoro, eburukwu ya jebe mba ofesi ọzọ ịga gbanwee ya mmeju. Ọ bụghị ebe a ka o bieru. Ọ pụtara rịabakwuo ọrịa otule nke ama dịka pile. Eburu ya jebekwa ụlọ ọgwụ gawa ya ahụ. Ihe ntụgharị a megidere ya, ọ hapụzi ụlọ ekpere ahụ nke o nwe, banyezie n'iti egwu na ozuzu oke. Mgbe ahụ ọ na-akpa n'isi, na-eme nke nwa bọbọ. Mana o ruru n'otu ụbọchị, ọ nọrọ na biya na-ehi ụra site na nrọ ọhụụ onwe ya n'obodo ọzọ, obodo ndị na-anaghị anụ asụsụ Igbo. Ọfụ onye na-ekpo akpụ kene ya, fụ ndị na-azụ iro okene ha, ha gba nkịtị. Hụzie otu nwatakịrị na-akarịbe ihe dịka afọ 5 bịakwutere ya na-asị ya, nwanne m, ndị anaghị anụ asụsụ Igbo. O wee jụzie ya sị ya, kedu ka gị onwe gị si anụ asụsụ Igbo ebe ọ bụ na ndị anaghị anụ asụsụ Igbo? Nwatakịrị ahụ wee zaa ya sị na ya ebiela n'ala Igbo ihe karịrị 25,000. Mgbe nwatakịrị a kwupụrụ okwu a, ọ kụja wee jụwa nwatakịrị a afọ ole ka edeze. Nwatakịrị ahụ wee chịba ya ọchị, chịsịa ya ọchị sị ya, ngwa sobe m. Ọ sị ya ebe ọbụla ọ zọrọ ụkwụ ya zọọ. Okwe. Ha wee jegide. Ha wee rute n'otu mmiri nke ndị mmadụ jupụtara na ya. Ụfọdụ nọ na mmiri ahụ na-achụ àjà, ụfọdụ nọ na ya na-ekpe ekpere. Nwatakịrị ahụ wee were ikiribi, ya bụ cowries, wee chinye ya sị ya chinye ya n'ime mmiri ahụ. Ọ chịrịkwa ya chinye n'ime mmiri ahụ. Ha wee gabakwa. Ka ha si na mmiri ahụ pụọ, gagide, ha wee hụ nwaanyị na-eghe akara. Ọzọ nwa Eze Chukwubuzor mba wee sị nwatakịrị ahụ na agụụ na-agụkwa anụ ya. O wepụta ego ji n'akpa ka o goro ya bụ akara. Nwatakịrị a wee sị ya tinyekwa ego ahụ n'akpa. O juruzie aka ya sọrọ nwaanyị ahụ asụsụ ọ sụrụ ya, were ikiribi chinyekwa ọzọ wee chinye nwaanyị nyezie ya akara. O wee tabazie na ya bụ akara. Ha na-agazi n'ụzọ. Ha gagide n'ụzọ, zutezie otu nwoke na-eti egwu bụ ube akwara n'aka. Nwoke a na-abụ gụkata egwu, o tie Sampe. Ọzọ wee sị, gịnị bụkwa nke a? Na Sampe bụ n'ihe m nwa na-adị ekwukarị n'egwu nke m. Ka ezi ka nwoke a si etikwa Sampe. Efe niile nwoke ahụ yibe efe ọcha,
ma ntutu ya ihe niile na-acha ọcha. Ụmụ agbọghọ abụọ nọgasị ya n'aka nri ma n'aka ekpe na-agba ya bụ egwu. Ihe gbakojuziri ọzọ anya bụ na ọ bụ etu ọ dị ka onye ahụ na-agụ ya bụ egwu dị. Ihe dịzi iche bụ na ihe niile nwoke ahụ yi n'ahụ dị ọcha. Nwoke ahụ na-eti egwu wee tikwa Sampe. Ọzọ wee sị ya n'ụdị na o chere na ọ ya ka ọ na-ekele, mana nwatakịrị ahụ ya na ya so na-agwa ya mba, ọ bụghị gị ka ọ na-ekele. Na Sampe ahụ bụ ihe eji mara ya n'egwu ya. N'otego tibara egwu nke bụ na o bidoro iti egwu n'ihe dịka 5,000 gara aga. Ọzọ wee kụjasị ya afọ ole ka ọ dịzi adị o tigoro egwu 5,000. Nwatakịrị ahụ wee chịsịa na onye anyị fụrụ ebe a bụ Sampe Master. Na nrọ ahụ ọ dị ka ihe mere n'ọtụtụ ụbọchị, maka na ọ na-abụ ha gagide chejie, ha gagidekwa chefuo, ndị mmadụ ebidokwa rụba ọrụ dịrị ha etu esi arụ ọrụ ụbọchị. Ha gagideziri wee fụ ụgbọelu. O wee jụzie nwatakịrị ahụ kedu ebe ụgbọelu a ga-efetu. Ọ sị ya na ọ bụ n'ọdụ ụgbọelu ndị Kalaba. Ọdụ ụgbọelu ndị Kalaba ahụ dịkwanụ ha nso na nrọ ahụ, mana ọ na-abụ ha na-akpụdebe ya nso, ọ dị ka ga-asị na ọ na-adị ote aka. Ka ya na nwatakịrị ahụ so ka na-agakwa n'ụzọ, nnụnụ ahụ na-akpọ ugo wee bịa ka o beso Ogbuefi Nnayelugo n'isi. Ọzọ na eze nwatakịrị ahụ si ya mba, atụ n'ụjọ, chere. Ya bụ nnụnụ wee tụrapụ ihe ọkpa n'ụkwụ ya, ọ tụsaba ya n'isi. Ọ daa n'ala, ọ ghọọ ikiribi, ya bụ cowries. Ka nnụnụ ahụ nọrọ n'ihu ya fechasie nku ya, gbọzie nke ọ gbọrọ n'ọnụ ya, bịara awụsa ya n'isi. Ọ sị ya na nke a bụ akara aka, bịa fezie nku ya n'isi ọzọ. Mana ka nnụnụ ahụ pụziri, nwatakịrị ahụ sị ya ngwa kpokọrọ ihe ndị a niile, ma nke ọ gbọrọ n'ọnụ, tinyere osisi ọfụ nke ọ tụchara ya n'ahụ dakwuru n'ala. Ọzọ chọzie ka o were aka nri were ya, o wee mịa ya dọọ ya ka ọkụ letrik. Nwatakịrị ahụ sị ya mba, ya were aka ekpe tụtụrụ ọfụ ahụ. O wee werezie aka ekpe tụtụrụ ya. Mana ka ọ na-ewelite ọfụ ahụ ozigbo, nwatakịrị ahụ tie mkpu n'oke olu sị, Akajiovo Ndigbo nke abụọ. Ọ sị ya atụ n'ụjọ, ngwa were ọfụ a gaa zute eze Dr. Chukwuemeka Akajiovo Ndigbo nke mbụ, na ọ ga-eje metụ ya na mmiri agba na abụọ, nyefezie ya Ogbuefi Nnayelugo n'aka dịka Akajiovo Ndigbo nke abụọ. Nwatakịrị ahụ wee sị ya na afụrụ m n'ịbụ eze. Ọ sị ya na ọfụ a si n'aka ndị iche, kpọmkwem n'aka eze Ogbuefi nke abụọ. Ọ sị ya na ọ gị ka ọ sara ile, nyefee ọfọ a n'aka. Nwa ahụ wee bido kọwabara ihe dị iche iche gbasara ọfọ. Ọ sị ya na dịka iji ọfọ, na gị etinyekwala aka n'ihe ọjọọ, gị emegidekwala mmadụ, na ya etinyekwala aka n'ihe rụrụ arụ. Ọ sị ya na ị ga-eji ọfọ a wee napụta ndị Igbo, jiri ya wee napụta ọtụtụ ndị mmadụ, mana matakwa na onye ji ọfọ anaghị emekwa ihe ọjọọ. Onye ji ọfọ na-anapụkwa mmadụ oke dịrị ya, ọ dị ekpekwa ikpe mkpegide. O wee bidozie nyebezie ya okwu ndụmọdụ, ọkachasị gbasara ọfọ ahụ. Mana ihe ya egwu meziri bụ na ka nwa ahụ gwachara ya okwu na nrọ ahụ, o tetazie na mmadụ. Ọ bụrụ na o jizikwa ọfọ n'aka kunie n'ụra, ihe niile ahụ nke nnụnụ ugo nyụsara ya n'ahụ, ha dum ka okpo n'aka wee binie n'ụra. Nke a meziri ka ezigbote ụjọ baa ya ahụ. O wee kpọba mama ya, kpọba ọtụtụ ndị mmadụ, si ha kedu ụdịrị ihe dị etu a, nke mmadụ isite na nrọ were ọfọ na ikiribi na ụmụ ihe ndị ọzọ nke nnụnụ nyere ya na nrọ pụta n'ife. Ndị mmadụ gbakọtachara asị ka enwee ndidi ka chi foo. Mgbe chi foziri, ejebezie ma n'ụlọ ekpere ma n'ụlọ dibịa afa ka mara ihe ha ga-eme ka ọfọ ahụ si n'aka ya pụgodu. Ma n'ikpeazụ, ọfọ ahụ mechara wee kwe, o wetuo ya. Nwatakịrị ahụ nke ọ fụburu na nrọ bidozi bịakwute bịa na-agwazi ya okwu. Nke bụ na nwatakịrị ahụ ọ fụrụ na nrọ anaghị anọcha ọnwa 4 zuru oke ka ọ ghara ịbịa ka ya na ọzọ nwee nkata.
ọ na-abịakarị n'eke mbụ n'ọnwa nke ga-emezu ọnwa 4 ịbịa ka ha nwee nkata. Ọ bụ mgbe ihe ndị a niile gachaziri ka ndị okenye ala Igbo bịakọziri ọnụ. Eze Dr. Chukwuemeka wee chizie ya echiche ọzọ a bụ Ozo Ementaemeimo, Akajiofor nke abụọ n'ala Igbo niile. Mgbe ọ na-agabiga bụ ihe ndị ahụ niile, ọ dara ogbenye dasie ya ike maka na ọrịa ịgbanwe mmeju na akọ nke o jegasịrị na mba ofesi erichala ego niile nke onwe. Ọ bụzi ụmụ Chukwuokikeahbiama ndị IPOB bụ ndị gbakọrọ ọnụ sị ka ajụke n'ọfọ ihe a ga-eme ka anya ya kwụsị. Wee jụọ ọfọ wee kwuo ihe a ga-eme, emee ya. Etu a ka ọzọ nwa eze Chibuzor Mba si wee nwere onwe ya. Mana ị ga-echetakwa na ọfọ ahụ enyere ya na o rubere isi wegara ya eze Dr. Chukwuemeka etu nwatakịrị ahụ si wee gwa ya. Eze emezi ihe niile ndị ahụ nke o kwesịrị ime. Mgbe nwatakịrị ahụ na-ezi ya bụ ozi na ọ ga-ejekwuru eze, o nwegasịrị ọtụtụ ihe ịrịba ama nke nwatakịrị ahụ sịrị ya gwa eze ga-eme ka eze kwere n'eziokwu na ọ bụ mmụọ na-ekwu. Ọ sị ya, iruo igwe eze ahụ sị, ọkwa ịdị ọnwa 3 nne gị nwụọ, ịdị afọ 3 nna gị nwụọ. Ọ sị na ọ bụrụ na ọ gwaghị ihe ndị a na ọ ga-ama eziokwu na mmụọ ziri ya n'ihi na o nweghị mmadụ ọzọ mma maka nke a. Ọ sị na ihe ndị ahụ mere eze iji wee gosi ya na onye ọbụla ga-abụ eze anaghị enwecha nna onye ọ ga na-akpọ papa. Mmụọ ahụ gwakwuru ya sị ya jụọ eze maka ọfọ ahụ dị na be ya na-eku ume bụ ọfọ sitere n'orimiri agbalụ. Ọ bụ mgbe ọ gaziri wee kọwachara eze ihe ndị a niile ka eze kwuru ya hoo ha n'eziokwu na onye a bụ Akajiofor. O wee chizie ya Akajiofor Ndigbo nke abụọ si Enugu steeti wee bịa. Ndị be anyị, o wee bụrụ etu a ka ya bụ akụkọ si wee gaa maka na asị na ọ bụ akọ ruo ege ruo. Ị ga-achịka nka ihe niile eziri gị ya nọ mee n'iru anyị na-akọrọ gị ya n'akụkọ. Otu anyị kwuru ya ka ọ ga-adị. Mmụọ agara egbochi ya, mmadụ agara egbochi ya, nwoke agara egbochi ya, nwaanyị agaghị egbochi ya n'aha Chukwuokikeahbiame. Ise deme daalụ deje. Ama m na obi jupụtara na aṅụrị rinne ịfụ nwa gị nwoke maọbụ nwaanyị maọbụ diọkpa maọbụ nwa ntorobịa bago n'ihe eji nwoke eme n'ala Igbo wee bụrụ ngozi wee nyere ala Igbo na ụmụ ife anụnwa na-akọsị n'akụkọ na ọka na-eme tata. Nke a bụ nke m furu wee kweta, ọ ka m ji wee were ya wee bịaba n'ihe ejirimara ndị Igbo ka ndị Igbo marakwa na chi anyị arapụtara anyị na anyị ma rapụrụ chi anyị. A sị na ọ bụrụ na ihe anyị na-eme na ejirimara ndị Igbo TV na-amasị gị, biko na-akpọrọ anyị n'ekwentị ma na-ekekwa kesaakwa n'ozi a ka o rute ndị Igbo niile aka n'ebe dị iche. Anyị sị na ihe ọma ya emekwa n'Igbo nọ Igbo bụ enyi, Igbo bụ agụ. Anyị anyere adị ndụ nọ Igbo bụ agụ ewee na-aka ahịhịa. Ọ ya ka ejirimara ndị Igbo ji wepụtawa sị na anyị ga-akpagharị n'ala Igbo ka anyị gaa mee ka ọkụ nna anyị gwere ya n'aka ghara ịbụ ihe anyị ugbu anyị n'ụwa, maka na ọ nyụrọ ndị nna anyị na mmụọ ndị nara na ichie ọjọọ ọrụ ha n'aka. A ka na-anọkwa ụwa anọ. Ekelekwa gị, asị m ya dịrị gị na mma. Ihe ọma mere ndị Igbo ebe ọ bụla Igbo sotoro, udo dịkwara gị. Ọkwa nwanne gị nwoke Maazị Anyanwụ Akpa Oke. Asị m udo dịrị Igbo. Daalụ.